Ife column or FMLM. Igwe. Akarame bịa na nke gị ọ bụ na ife a na-ekwu amamara n'eziokwu. Nwa nwaanyị bela akwa nakwute m n'abalị ụnyaahụ na Polo wakpo ya n'ike. Igwe. Polo nke onye isi ndị nche anyị. Polo onye ori. Polo imere onye isi ndị nche. Jide nwa nwaanyị merụsịa arụ. Nwa nwaanyị bụla ọbara. Na-arụ ya nakwute m n'abalị ụnyaahụ na Polo wakpo ya n'ike. Igwe. Amakwa ma Polo ya emenwukwu ife a. Chelukwa ka ndị ọrụ ijikwala nwa gị nwaanyị ọfụma. Ndị nche adị bụ n'obodo anyị. Igwe. Nwa nwaanyị kpọrọ afa Polo na ọ ya wakpo ya n'ike. O mesịa ka nlokwe na-elulu mala ife anyị eme. Anyị ama ife anyị ga-eme ya. Igwe biko n'ebala ife anya ma takwa ụta n'ọgụ kpọpụta ndị nche n'obodo anyị. Igwe ma ọ ga-esi fa na-eme o ma ọ ga-esi Igwe. Nna ne kwa mwelele biko mwa doigudi ozona doiru ni mego no yaji 30,000. Hey! Apasa ya nwa ya kata ebi your way. Iti esi osiri. Nwanne ichi nepe ebe ahụ. Ya la naru na yi dis. Ne pa e na obro ko ka gini ala. Baby ega. Banye ọkụ moto gị onye ala. Ewu. Nwanne wali banye ọkụ moto gị ewu. Kubia. Kubia chọta. Ewu. Koda wa so ni ko yala. Ko gina ina mutu ko egwu ashi. Chibu mmadụ. Gini la tiro so biko do o kwandori. Omilapa bongado ko mi o. Omilapa. Chibu. Na. Chibu. Na ike kpọtara ndị ori ka ha gbagbu anyị. Mba. Biko. Ko mere nke anya o. Nwoke ndị si foto ahụ. Buda. Mba. Kezi a ga-achụzi gị ndị ori achụ ọsọ. Amarakwa m o. Ọ dị ka ha chema nji ego. Chelu. Anaghị achụbazi ya chụba ya ọsọ. Biko. Ya nwere gị iji? Mba, enwe ego nji. Chọ na nwere gị iji, si na nwere gị iji. Enwe 200,000. Tụhọ? Akpụ mbi. So eji tụhọ? Akpụ mbi. Ọ na-efe ji achụrụ ihe ọ gị kọsụrụ ya. Ọ mụrụ ndịrị 200,000 ka iji n'abalị a. Ngwa nsogbu adịrọ kwụ ọtọ. O kwesịrị na nwere gị iji. Relax ya, na iluga bi na. Bunye. Obi uju. Jiwayo. Obi atụrụ. Chikuri yonga. Chikiri ayo around. Ike igwa mbele obi atụrụ. O kwesịrị iji ego. Nwa ka ebi. No ori ere. Amoda. Ebi iji ego ka amoda. Je wete ya be ego. O kiri tego na bank. Ebe ayi etiri ga. Je wete ga ka o je wete ya. Ndị anyelu ya aka. Jesus. Kamari ito. Agwangi na ya aka ụbọchị atụ. Okay, what are you doing? No, you got your code. Okay. Code or no code? Mona dị ego dị ebe ọkwa. Ego dị. Good. My friend na. Mamu to igbo ado. Echi. Go down. You got in a bank. Confirm mpa. Nchekwa mo ndị nchekwa unu bụ. Akata ebi gị. Tenere aka njide m. Ego aji ya. Ndị nche na anyị na-echekwa ihe niile na. Mbakelu. Oh, ndị ncha da short to down. Anyị nwụzie maka anyị na-eche ego na-echekwa mmadụ. Ngwa nsogbu adịrọ. Mepele azọ, ba moto. Hey! Ho! Asịkwa m iko nu. Hey! But I can't direct again. That's side there. Come and do them at the also. I go why you. Bena. Why ka to do? What are you? They play a weapon. Why ka to do? What is the ball? No, na beda say na the side. Na the follow you want. You want you. We ala. Come on forward doors.
For life, he said go queen fair. He said go queen fair. Obodo ikus na ari akwa bilu film akọ. Na apasi. Ogina oso apasi. Onye be nge ego. Kile na akpọ nwa apasi. Na nugudu ile na abani nya. Kemme. Ogina ajumi filme. E ma de filme. Ni mo ki so edi te wo da ma na anya ocha o. Tiche di man. Apasi. Na ọkwa ndị nche ka ebo. Ọkwa ndị abụrụkwa ndị ori. Ki kaseti na akpọ di. Ima na uko di ocha no n'enugwu na. O ala. Nkọ na ife nwere ntị. Onye akwa onye mgbo. Abụrụ ndị ori anyị bụ ndị nche. Ego ka igwe na ya gị. Ego na akwụghị ego ne. Tempa na adịkọ ọnụ ka this man katara obi na awụyela anyị. Ngeji kudu ile nkịtị ego etigo mgbafe na ka street ego etie. Refinol ga-aracha tramadol ego etie. Tempa na adịkọ ọnụ ngeji nwe adụ akwụna. Ka igwe na-atụ kenye m. Ozuru gịnị? Ije ka anyị ise na anyụ otie Ego etie. na gakwa ntị ya akwa opportunity mmadụ iji na-ericha gbuo. Ebi ego opportunity ị na-akọrọ bish. Mkwenye na-akọ. Apasi, yema na-ekwu bụ na anyị ka jos kwacha anyị ka jos si ebe a pụta o. Ndị chọkwa ka anyị na-eji azụ ebe anwa. Obodo adịrọ mma o. Na ka emeche ka mbalansị obodo adịrọ mma o. N'ezie n'ihe na-atụ onye mgbu ụjọ. Ọkụ ebe na sanko ọzọ o. Sanko nna gị nọ kwacha ya. Kwacha ihe niile anyị kwa. Ị ka na-atụ ụjọ ya. Nne ya bụkwa onye ala o. Yes, tụbakwa jide consider o. Bịa n'ikpu mbe o. Ọbụkwa na ịchọ ọzọ just kwuo ya. Ịgbawa adọ. Nkwa my men na fazi socha wee lacha bland ọ bụla sọrọ anyị mgbe ga-aga o. Ọ na-ayọkwa m biko. Apasi ya. Onye a bụ ihe na-achọrọ. Mụ ya bụ Samumu. Mụ nwa chọọ ndị ma na nchọ. N'oke ihe opportunity. Anyị kwesịrị ịdị na-atak tabọl na-agbakpuru ya na net. Nna aka ngozi ego eziokwu. Ife ọrụ a nna arụ. Mfu batrị keke. Ntọrụ. Mfu ka kaseti dị na Daina. Mụ ha tọrụ. Aja juru n'anya dọkwa m afụ mmadụ. Ime a na-ekwu na ọ bụrụ tak tabọl bụ the problem o. Ọ dị afịa arụ ụmụazị a obi na-adịghị ma obi lewasị. Faka akpọrọ mmadụ ndị customer care. Ọkwa 211 o. Fabu anyị customer care banye dị awe. Ngwa nsogbu adịrọ. Sịkpọzi adị customer care. Apasa anyị ọ bụrụ taa ka anyị rụwara nga dafụta ya rụọ ya ọzọ. N'ogide ihe village akretiri anyị. Ka onye achọzi na-get help. Ndị ya nwe nna ihe na mụ na gị na-arụ personally. Anyị na-eti esi n'akpa onye nke akọwakwara m shi Owerri shi Aba. Onye mgbu. Ọkwa ebe ka ọ na-abụ. Apasino, ife m chọrọ ịgwa gị bụ na ka gị na ndị otu gị si arụ ọrụ ọ dị m mma n'obi. Unu na-arụ ọrụ ọfụma. Abịazi n'obodo ndị mmadụ bịa malụkwuo na ichedo obodo bụ ezigbo ife na-asọsịfụ ụzọ obi na-asọzi ndị mmadụ ụzọ na gị na ndị otu gị na-arụ ọrụ ọfụma efesi ka m gwakwa na ya. Ife aka ya agwara m na iwere ụzọ gbawa mpọlụ. Ọka nkụbala ya aka ka ọ ịma na ọ bụ onye m na igbo ezigbote onye m afọ onye kere disappointment yatago ben n'ikpu mbe ebugodo ezigbo onye m ndị ma na nchekwube obodo m n'obodo ị ga na-echekwa maka ụgbọ amụ nna igbo ụgbọ amụ nna m dei yatago so ọ bụrụ udo dị ndị ogodo igwe n'onwe ife a na-akọgasị gbasara oge na ndị otu gị na-adịsoro mma n'obi anya mere m jisi ka akpọ gị kasịkwa na mma gịnị ọkwa ebe ewu nkwa ibu mba ọzọkwa
Offense obido kwa ọzọ. Kedu verse na apasi no me? Anọkata apasi na abịazie gị na ndị otu gị anọgide na-ezugharị ụmụ kirikiri ori ya na-enwere isi na-ezu ori abịakwue n'ochichi ụmụ nwa agbọghọ na-anatazi na-agbakpụfa si nwa afụfụ nnatafa ozugbo biko ọkwọfenze ebidogo ọzọ na ọkwọfenze ebidogo ikwakwa ihe na-enye niile ndị ama eme o ọ bụrụ ka pesi mes stand up bụ mgbe na sanko ebe m mekwara onwe m o asị na mma nke a na m mekwara nke ọzọ oke ebidokwa kpakpago mgbe m ga-ebidokwa mgbe m ga-ebido dịkwa ka ngwakwa gị ọkwa mgbe m ga-ebido ọkụfụ mgbe m ga-ebido ịkwa m esikwu ite mma agbakwa ji o ọkụfụ nwoke chụrụ ọgọdọ ma mapụta iru ọgụ like this nwoke chụrụ ọgọdọ nwaanyị amara kwasị ya n'azụ ka ebe ọ bụsiri nke a na biko rapụgide nke ọgọdọ nwere onye ya ma ọgọdọ soro ibe rapụ nnọọ nke ọgọdọ elote m ife mee gị elote m mana ana m agwa gị na ọlụ ede bụ mma gị na ndị otu ị rapụ ife dị mmadụ na-ekwu o kwesịrị ị na-agbasa gị ọlụ gị dị m mma o jide ka iji igwe na ndị Igbo si na ọ bụ na agbara ụzọ were mgbe na ọma echi iletago onwe ibere gị ebe ka a na-ekenekwa eze mmụọ ka m gwakwa gị igwe ekwe ịbaji ya emelebe ya azụ igwe kwere ndị na ndị si n'ọmụọ na-asị n'ọmụọ ndị si n'ọbụ mma babasị n'ọbụla fa gwagide nke ndị na-akọdo ebe aka ikwu eziokwu ọtụtụ n'ime ndị na-ekwu okwu a bụkwa ndị ichie nọ na kabinet m mana m hụrụ onye ya agba afa ọbara uru maka na ọrụ onye na-alụ dị m mma n'obi sirapụke na ịkpa afa dị m mma n'obi afasi si na nwa Dikeh ihu ife a ama m na-eto aka ọ ga-adị igbugbu ọmakwa dị na anyị bụ ndị kwesịrị dị na-adọnyere ukwu ụda achịkọta anyị dịka ndị ha na-arụkọ na-akpachapụ anyị emesọ nsọ ebe uche igwe a na-etinye ezi uche n'ihe na-eme n'obodo ahụ. ị na-agwa m na ọ ya ka ọ ji kpọọ nzukọ mberede ana m eyokwu eyo na ọ nwekwa ike ya na nwoke ma na-akpọ polo a na-arụkọ maka polo a bụ onye ohi azụrụ azụ ekperima ezigbote onye oshi ihe niile na-eme n'obodo a ọjọọ aka ya dị ya ụmụ nwaanyị niile a na-ama n'ike aka ya dị ya ezigbote onye oshi aka ya dịkwa maka ya na polo na-arụkọ ha na-abọ na-egbu n'ofu akpa ị na-achọ ịgwa m na aka igwe nọ n'ihe a na-eme n'obodo ọ bụrụ hakwu ihe m kwuru biko bịakwa ka anyị gawa ebe anyị na-aga ikwugokwu ya ekwughịkwa m ya anụgokwa m ya ọ bụrụ hakwu ihe m kwuru anụgokwa m ya nekwa abụ na ajị adịghịkwa ya nekwu ya odogwu mgbe dịka ka ọ bụ na good morning sir onye amaghị n'obodo a bụ onye ọbịa good morning sir odogwu good morning sir bịakwa ka anyị gawa ebe anyị na-aga mmadụ na chifu na aka igwe nọ n'ihe aka m nekwa abụ na ajị adịghịkwa ya ekwughịkwa m ya amakwadị ụzọ isi anabe ọ bụrụ obe ga-abụ ị ga-alapụ ome ebe a ka m nwụọ anya na-ene ụwa o eze ị ga-alapụ ome ebe a ka m nwụọ o onye kere igwe ka uwe eze ị ga-alapụ ome ebe a ka m nwụọ o ebe ndị be anyị jụrụ ụmụnna anyị ga-agbahapụ m zọpụta m Chineke n'ọnọdụ m nọ na ya aga m asọpụrụ gị nna m ịzọpụta m omega m ezigbo omega m fụrụ m n'anya jaji Yoruba m bịa zọpụta m n'aka ndị wọda na anamayọ ka m si ebe a pụọ jaji Yoruba papa bịakwa okewa mama taa sanko atọ ka sanko busala taa nwanne nna chitego m mgbe m nọ sanko mgbe m na-arụ nga m
mgbe na-arụ nga m ọ bụrụ mgbe na-arụ nga m ka ihe njikwa na ihe eme nwanne mkparị isi nkụ mpụta na street nwere ụlọ otu na alịlasị ya na pasị aya ya nwa amama bịa binye m igwe ndị gọọmenti si m na-ewe 1 or 2 na Samu okay Samu nwere n'ụlọ nya n'ụlọ n'abalị nya dị woski ọ dị wuo ịgwa nke bụ eziokwu ife anyị na-eme nwere ike iti anyị na nsogbu ọzọ ome ndị ebu echikwa anyị azụ na prison oke ị na-achụchụ ịba achụchụ akwa ndị esezi na afịa obodo anyị na-ese ọ bụla afịa ọbụmụ mba eze ma afịa isi aja ị na-ese nwanne ka ịnọchalụ nla ikpekwere ekpere ọ na-eme mkpe ekpere na ọ bụla mgbe ịnọchalụ nla na ikpe 15 diketi ruziri na ngagharị nke obe ịma na akọdị stin ị na-akọrọ m na ihe ịlọrọ nlọ ka m kwụsịzie 1 or 2 na-ewere n'obere ọrụ a apasị ya nwa amama kpọọ m ka mụ na ya rụọ si na ịlọ nlọ Samu ka isi akụzi ụna mma nwe onye ekpere mpa nwe onye ekpere mụ na nwe mbụzi congregation on my own mana ife nna agwa ya bụ na ife anyị na-arụ dị very risky ọ dị risky okay onwere ihe na-adịghị riski onwere ọrụ a na-arụ na street adịghị riski ọ bụrụ ụmụ ọgbọ gị na-aga India lee dị akidemi ọ bụrụ ụmụ ọgbọ gị na-ebutu baagị ntụ ujuo na-arụ gaa Malaysia gala zụọ afịa nata ịnọrọ ebe a na-achụchụ akọrọ maka risk dị na obere 1 or 2 a anyị si ewere ihe ọma anyị na-agwa m maka risk gegodo onwe gị ntị na ife ị na-ekwu nwere mgbe ọbụla nwere mgbe mmadụ ya agwa gị ife ka isi nna n'ife ikwu kwa nna na-alụ dịkwa n'ife ikwu ka ijọs nọ lesi ya n'obi lewasị obi gị kpọchie obi gị nnọọ Samu chika ngwa gị ife ụmụazị obi ta mmiri nwa ahụ ajide anya ọzọ ebe ndị anyị etinye anyị kwa kirikiri ọkpantị prison ọ kara mma na anyị ji nnọọ were efe chụọ ewu ojii ta afọ dịkwa ka o si mee biko oke na ọrụ anyị aka bụ na gụwa na onwe gị n'ebe a kpara anyị imi as in cowbell ma ọ na idosoro ọnụ gị ofu ebe Samu biko ka anyị rụọ ọrụ with our 99 intelligence and 1 ruggedness ta avoid nakwa ka o si mee sitekwe na ikwere apasị ya nwa nkwa na gị na ya ga-arụkọ ọ bụkwa na ịma na ike ọrụ agwụgo gị nwanne nke bụ eziokwu bụ ijeje pịaele ya si ha na ike ọrụ a agwụgo gị maka fọmụa nwanne amapụtago mfu n'ọrụ a iwere ihe ọma m nwanne mfụka kaseti keke ntọrọ ọ bụ taya daịna ka mfụ nwanne mgbe uzuri ya tido nga na-apịa umila na-apịa na atọ na aka kaseti irichewo ndị mmadụ igwe nwa m ifuru ihe ọ dị emetụkwa ihe mmadụ aka igwe ọ dị ezukwa ori ọbara anyị adị ezu ori igwe anyị adị ezu ori ịnọkwa m n'aja aka mkpu salamana ịma na ịnọ m n'aja aka onye ala nwa gị adị ezu ochi igwe abụọkwana m onye ori onwekwena onye na-arịpọsụ ya onye ala asị dọbụrụ ori ịma na njọ afọ gị dị ọda dị ide nye ada akụ ebe ọ na-asa arụ chere ma mụrụ onye bụ nkụpụle anọ gị n'azụ nkụpụle olota nwaanyị mmadụ na-eje afịa ịmara ma sọsọ ego ahụ bụzi ego onwe ịnapịa ya ọchịchị Buhari anụ a onye mgbu ime ụmụ nne nwaanyị ahụ mụ Nya, teach the woman just like that. Igwe esi kpọpụtara nwaanyị otu na nwa m zuru ori ka mara m igwe anyị adị ezukwa ori o agbụrụ anyị adị ezu ori igwe biko nụ chelo onwe ndede apasino nwaanyị a Chuka bụ onye pụnarị agba ya igwe akpọrọ m ya jekwube ndị woman na ọsụ na-agụ aji ife ọrụ n'oji nwandu chagbuo ya na-eme mbọchakwa ahụ before mụ afụzi ya imedi ya na-akọ igwe to God ezigbo asị ka ọ na-asị Jesus akata epi gị na-asị bụ ala
Isi na nne bento. Palmonye. Okwe n'ụzọ. Igwe. Apasino chelo n'ugwe aka ogi n'ugwe. Igwe sị na asị ezi ike bụ mọkwa mmadụ ụla n'iru m. Ọ na-asị bụ m asị na si na asị. Igwe anyị adịghị ezukwa ori. Igwe anyị adịghị ezukwa ori. Ọkwa a na-ebo nwa m ebubo. Ebubo ka a na-ebo nwa m anyị adịghị ezukwa ori igwe. Ọkwa mmegide ka a na-emegide anyị. Igwe agwa ya agwa mmegide. Isi na mmegide. Ya. Igwe. Chuka mbalo no mba. Apasino kezi kesi gbagbuo mmadụ n'iru igwe. Ogini bụkwa nke a. Kebe ebe na-etinye aka. Onye na-etinye aka somewhere igwe. Igwe edosara aka ofu ebe. Apasai. Ọ na-akpọla customer care. Ido aka ya ofu ebe. Ọ na-achinyere aka elu ka ọ na-ere anị n'ike anị. Anyị na-akpa ka udo esiri ọ na-eti aka n'azụ. Oke ịchọzi ịdama ọkụ na ibugodo ụzọ gbadaba ụwa anyị. Ọ dị ka onwe ife na-eme n'isi. Anyị si gị chiela anyị obodo anyị si gị gba. Oke o lewasị mba ka ezi ije izi nna ike gosi m iru amụ ya ozugbo nna onye ala ụwa ya ọzọ apasịna na-agwa ya okwu ipe amụọ mba kwukwe ekwe gwakwa ndị obodo ọbụkwa bụsị ọbụla mkpọta mmadụ ebe a mụ na ndị otu m nọ si n'isi onwe anyị na-atụle ka ọ ya esi dị mma mmadụ na-ewe ya aka ka ọ lee m ọkụ mmekwekwa ahụ biko kwukwe onye ọbụla abịara n'ebe ikwu kwukwe onye ọbụla dịsa aka ya dụnwa bụ igwe imekọta bụsị ọbụla anyị na-agbakọta iwere aka bụsị mụ ada ya ọkụ. Apasino Igbo bụkwa igwe nyelu gị ọrụ nke na-edesa aka ya ofu ebe o maka iwe nchekwa aka mma samụmụ kpọọ ndị obodo ka ebupụ nwere ebe a ọdago biko onye ka nna afọ ọ gafere nwa mama mpe ijebego na ekene mbụga n'iru gị ọ gapụrụ akpọrọ m ga-akpọ etu m gị etu m ọ gapụrụ oke nye anyị mara afa m n'obodo a nke ọbụla ọgbọ ịpụta ịkpọ m ọ gapụrụ mana mpa m na-ekwunyere gị a na-amasị aka m na-ekwunyere gị biko gbaghara ị na-ekwunyere m kwebe ọsọ isi na-ekwunyere m ba ịkpọ m ọ gapụrụ ọ ga nwayọ ọsọ ịchọ ka mkparị kirie na diọt ọsọsọ kpasịzi afụ m n'ụzọ kpọmpụrụ ifie m ga-eme gị ọkwe ma mmegọkwa nkarị ka ị na-emezi m ọsị gị nsogbu adịrị onye karị gị ga-emekwe gị isi karị m ga-eme ya na ka ọ na-eme azụ onye mbụ ka mpa nweta ngwa ọ ga-apịa gị ezigbo agba nke ezigbo onye bụ mpa gị na ka ọ na-eme azụ iche obodo ka ọ pata m gị ka ọ pata gị Jesus Christ ibu n'iche obodo mba ka ọ nweta gị ị na-obodo a since nwa ga holidays oke iji holidays wee batazi ayiri iyere ntị wesịza m na mpa ya weta m bịa ịma afụ mmiri of APC anyị nepal ndị a kurie na Apasino palo this guy kurie oyo omini ndị ya ejebe ụwa anyị mpa nwayọ ọ dabere n'udo ndị ya ejebe ụwa anyị godi kịta biko n'ezie n'ikpere m na Jesus Christ ibu emukwe mpa imem biko ọkwanụ mpa m ọbụ ọkwa mpa m biko mpa biko nne ya awa ya awa ihe dogo iruzie ụwa anyị kọbazie alụ ndị ichie nọ n'ụwa anyị na-efuru apa nwa amama n'ụzọ kpọọ ya polo mpa biko ụwa na-eteka mpa ife mem n'ụkwụ ụwa na-eteka biko mpa biko igwe nwa m igwe ofe anya nji afụ ụzọ igwe nwa m polo gbuo nwa m kpọmpụrụ ọzọ na pịa gị igwe na-akpa skuulu gị na-aṅụ mmanya afọ mba Apasino kebe onye siri pụta igwe Apasino were nwayọ igwe na-enwerekwa ife mere na njọsụ ụdọ ekwu iru efi ka nsị arụ ọrụ m ka osikosi na ebe kasị elu o bezdo na ọrụ izikwa m enwe ya ọ bụrụ ọsọ nchụbịa gidigidi mmeghachi m kevin abọziri ọsọ m mụrapụkwa ya aka papa ya jikwa epụkwarụ ya ọka bi
Obodo yo kabi. So ipaje bu kabi. Na mama aluzi ọrụ. No so don worry friend game ya. Ugo. Bada bo wani na. Nda ya ọkụ ozugbo. Ịda nwa m ọkụ. Ịda nwa m ọkụ. N'oge bidoro ya n'aka. Igwe efe befa. Ọrụ marijuana. Ọ gịnị fa? Nwa m ada esi Igbo. Ife ọrụ Igbo. N'ọkụ prebe o. Nwa m ada esi Igbo. Ọkụ Igbo befa. Ka ngosizie nke ya shọkụ. Ka ngosizie nke ya gbaghara. Ndị ị agba ọsọ kịta. Ebe ya fụna ya agba ọsọ. Nke a abụgbụ mmadụ. Ọ bụrụ n'aka nwa m ka ị weta egbe ahụ. Ọ bụrụ n'aka nwa m ka ị weta egbe ahụ. Igwe ọkụ ya ahụ. Ọ maka ya ihe niile mpụta ka ndị were ọbara bụ ụwa n'ozugbo. Onye na ochiwe onye oshi chụsie nye osi ka jide ya. Jidezie egbuwe ya gbuo ya gbuo nwa m gbuo ofu nwa. Chelu apasi m ka ife mere ịkpọrọ ya bịa n'iru igwe. Ka ife mere ịkpọrọ ya bịa ebe a. Igwe ịma ka o si dị. Akpọkwara m ya sị aka ejebe na nke igwe o. Nduru ya na-eje duru ya na-eje. Akakọtazi ya n'ụzọ oti aka mepụta nwa ndu. Mepụta nwa ndu o. Igwe ejiri m mashin na eji m ife ọrụ na eji nwa obere ndu a onye emegbuzi nwa ji ife ọrụ kwa. Pọmpụ kwa. Akere m na-arị ma na 15 kama ise ya akwanwụrụ n'ime ite igwe ka ọchịchị bụ ụzọ ya na dinta si gbaa ọsọ n'ime ọfịa. Maka dike na-anọgharị ya gbuo nkụ macha aba m were ọkụ ozugbo ọfịka ọ n'iru m. Ọ ya bụ ife mee. Mana ọ ka m lesizi ya ọkụ fụcha ka ọ na-emezi otu ala mmezi ahụ bụ na egbe nwa bụ tọọ. O jiri richagbu ndị mmadụ ụmụ nwaanyị ndị na-eghe akara ma ndị si nkụ anata orichagbuo ma ndị na-eje mọnụ masị isi ụtụ oricha. Ọ ife a ka o ji ericha onye otu orichagbuo. Ọ bụrụ n'aka nwa ka iweta ife a. Ọ ga-ekwu okwu ọzọ na nwoke m ebe a na ebe nna aga ebe ni so ka ihe si n'ọnya ka ịgwa chọrọ. Ọ gaghị na taụn DPO ndị ọma biko ewe iwe na ndị ọsụ bịa na-enye gị nsogbu. Ịma na ife na-eme edeji ebe nwere n'anya ka ndị si wee ka m tụọ down ka m bịa ka m marụ onwe ife nchọ ka ime arụ m. Ya mere ndị si gị from ọfịs ahụ bịa ka mera gị soro erubago m ebe nna aga so na ndị nchọ ịfụ ebe ni so gwa m ihe ọ ka m marụ. Ewe na-ekwu iwe ama m na ọ bụrụ taa ka ị maara onye mbụ ịghọtago. Even mgbe ndị be anyị ndị vileji anyị na-achụgharị m igwe na ndị otu anyị were m tinye n'ebe m ekwesịrị ịnọ na onwekwa ife mme isokwa na-agwakwafa na ndịkwa clean ghọta ife na-ekwu ihe niile a ama m ihe niile a. Mana mpụ gwa m ihe ikwe bịa enwe ihe ikwe maka ya bịa gwa m ihe ahụ ka m gaba ebe nche ịga. oke mpa ị mana gị onwe gị dị aware n'ezie na ndị be anyị enyego m chief security. Ama m na ọkwa esomtinye gaba abụzi onye isi ndị nche mana mpa ịma na ife ma enwe ebine na ewu atụrụ iwe ịghọtago ndị a cheke na ndị a mecha mma ma nwụọ bụrụ m tinye na sanko sọsọ ofu nwanne m nwaanyị atụbịa ime ọ dị mma na mpa biko nwere nchi iwu ọgụ ihe ọnụ m nọ n'ọkwa ya ka nka na-eche. Ama m na nkwu ya na inwe ike itinye m na nga mana ka o si na dị ndị ọka na-atụ gị ụjọ ọkwa ekwuo ofu isi na ya esi tinye gị na nga ekwuo nke a tinye m na nga ihe ọnụ ihe nwa mpa achọrọ m ibido zuzugbo ori esi n'ọgụ ori ọ mụnwa ga-eji aka m gbagbuo gị. mpa ama m n'ime eme m ụdị ife a na ọ bụrụ maka oge ị na-ezu ori ịṅụ anwa zuo ụkpa ka m gbara gị tọgbọ chekigodi ihe ndị a mee ndị a jide ihe niile na ndụ m ya saa mpa achọrọ m imegote gị ihe niile ha mee m oge ọbụla m na-agwa gị ihe a obi gị na-agba revenge agwago gị na m achọrọ ya echezina maka revenge is for God
Bachekwa o, ego dikwa, ego ga dikwa involve. Imago nne nwetakwa neti kwalu gi, nne nwetakwa neti kwalu gi. Yota. Inyam ezute inyam otu one. Na ka me ya 50-50 o guy. Medago. Me ya by 50-50. Itogodi by 60-40. Boro gene. Nne gi 60, ne wa 40. Jaru ese no ije imecha inyam. Na. Nya ka ichacha bi egwam. Mpanje njete we ngupute kwalu. Ngba imi ihe gem. Ritugodi. Pa o kwa ya bazile tan. Gaba no na mecha baba gaba godi. O mpa choi. Pa. Iwe pa. Pa. Bite go mo ade. Na wo baja. Mana yifende me. Rusadiro na mene. Chai, unyena weya. Ibata gari kiyo. Me yasa baka saban kuɗa banki ba? Ana baka jika uku. Albasu na baka, me yasa baka saban kuɗin ba? You see, I'm in the village now. I need to leave tomorrow. What kind of thing is this? Wala ina son kuɗin, ban kuɗin yanzu. Wala ala ka saban kuɗin yanzu. Me kace? Me? Kar saka ban me? See, Adamu, in baka saban kuɗin yanzu, if you don't put that money for me today, wala Allah na gane wala Allah. Iko Obodo. Zan kira ka Allah, zan kira ka. Umunne. Efiku. Nwa aka te big ka ị na-akpọ nwanne gị. Apasị anya nwa aka te big. Ime onye mbụ. Mechie ọnụ. Kere mpụ nnọọ Iko Obodo ọnọkwa ya. From there. Isi ebe nata. Esi m sabata. From there. Na-eme ihu ugwu Hausa ebe a. Fem. Okay. Isi ugwu Hausa wee tụọ down. Wee je were kama anyị wee were ife ọrụ nya. Mwa. With our camo ka iji je pio mi la yesterday. Ka ugwu Hausa si wee bata. Kano State now. Na Boko Haram chụrụ ọsọ na Kano. Ịtụọ down. Bịa na-erichegbu ndị mmadụ n'obodo a. Ụmụnne, ụmụnne na ahụ. Anụmata ibas. Ị na-atụ ya bas. Nyere akpanakpa, izogo Ndị ma eji wee je zuo nwoke a bụ moto ori nya. Ka asị na anyịnwa bụ ndị nche zuo ori. Kene nke akwanụ. Apasị anya nwa aka te big. Ka ọ fikọ. Ọ ga-afikọ. Onwe n'ebe a. Biko. Nwa aka te big. Ka ọ kọil ya. Ọ ga-akọ ile. Onwe n'ebe a biko no. Amaka m nye nke a. Aka ta apasị anya ya. Nwa aka te big. Ka ọ gbazie mkpụrụ. Ọ ga-agba mkpụrụ na nwanne. Te big dị onye ọkụ ka ọ gba mmanụ. Ọ ga-agbanụ mmanụ. Biko. Isago kuife. Acho. Itago kwanya. Acho. Itago kwemene. Mana yifende me. Rusadiro ne mene. Enugu 042 for life. Enugu 042 for life. Isago kuife. Acho. Itago kwanya. Apa nwanne m. Apachi. Oge ma ogene. Ọ bụ m ka nkwa ife n'isi na. Ọkịbịa na-abịa sịba m na ife nna-ese na enyeghị nsogbu. Dị afọ mụ pụọ maka bastard ebu n'afọ. Biko, m na-esekwa ya akpa ọgwụ. I will not live here. Sụma apa nwanne. Apa nwanne m ọ bụkwa maka ihe na-ese ka njipụta. Nwekwa ajọ nlọ n'isi gị. Okwa ya ka nsi ka m bịa kọwalụ gị dị nlọ. Ama m ife ịchọ. Baa n'ime room jee n'isi bed 1000 naira dị ebe a. Wele ya. Jebe na nke Iko Obodo na-ele ọgwụ. Iruo onye ọgwụ malaria. I nata ịnwụọ ya malaria ga-anata. Idiot. Biko rapụ m aka nsi ife nna-ese. Apa ọ bụrụ ịba na-eme m. Adị m ihe na-agwa gị dị ezigbote oke mkpa. Negodi na chifotelu ụtụtụ taa ka nọ na nlọ nekwe ka ozu gị tọgbọ na main road.
ọkụfụrụ ya akụcha bịakọbazi ndụ taa apa nwanne m biko bịa ọkụfụrụ ya akụsi ọfụma tata ọkụfụ otu a ndị Ijipt si wee kedefa ndị Izrel si wee kea na nke eze Fero ya kọbịa kịta amakwa m ụma oke ị chọrọ mmụbara ime otu ife pịa anyị n'ụkwụ kọpụta pụta ọsọ kọba nlọ kịta ka m na-anụ nwanne m biko gbaalụ amakwa m ụma wee lọla ọgwa na nọ na nlọ ozu gị tọgbọrọ na street ndị mmadụ gbakọ na-abụghị ọnụ ozu gị tọgba onye ala anụ mpama kama ihe na-echekwa ka ihe ibu n'afọ ịmara ma nwoke ka ọ nwere ka ihe amụ ị na-eche odogwu dị ka m biko gbaalụ gị mana ịbụ ofu nwanne m nwezikwa onye ọzọ nwe ya ba biko ọbazia n'ime ụlọ kịta jee dị na-ekwu ana kpọba nla anwa ka efuzi ebe ntete ịpụtazira kọlụ m nke a dị kọmpliti gbarị m ọsọ ịkọmpliti dị nlọ ịpụta gwa m every night afọ ga na-apụta olubere mgbe ya amụ ya ibu kama mo ya na-ere gị na-alụghị gị nlọ onye ala nne imagine nwa nwa obi dị nke a na-akpọ okwu n'anya kwa ahụ isi udo na adị akụkwa bili fim akọ kama ọ na-eche maka ihe ọ bụ n'afọ ma mụrụ ma oke ma ngwere Jose ihe na-alụ nlọ lọgburu onwe ya na nlọ nna ere obodo mepụkwa m anya o ekwe m anya ka ọmachisi m ka o nwere kwuji ụlọ nlọ n'oge ruo ka anyị tọrọ Chineke anyị mma nwaanyị kata ebi gị nke o mezi gị n'ekwu ka n'abalị n'oge ruo ichegharị ọzikwa n'oge n'oge eruo nwanne oge erugo na eje were ife ọma na akọrọrị na ịmazị eje chụọ mkpọrọ ụlọ ụka St. Gregory Parish by mission by parish eziokwu nya ka ị ga-azụ ndị ụka ori evere ọrụ bụ ọrụ nwaanyị kata ebi gị apasị aya ya ịma na nwaanyị ọbụla na-achọ nwa ote ikwe pantị alala ụlọ nwanne ọ bụrụ Chukwu ka anyị na-eji izu ori ha ọ anyị tiche kati anyị etichezi fana na ndị ya na ya bi were ihe ọma anyị na-awa na-eti mkpu gbata ovelu ndị a mere lọnchin ego dị n'ụlọ ụka ka anyị were ego dozie erufa apasị chelu iji onwe gị ekwu ife a nya ka ị ga zụọ Chukwu ori ka ị na-ekwu ọ legit intel ya bụ legit intel mụ na-abịa gị intel ịchọghịkwa na ngwago onye ga-ebutu ka ọrụ ibutu ọ nke ọrụ ọgwụgwọ onye kwa gị intel ka efe na-akọzi oke edi anụ maka ọrụ Chukwu na isi anyị niile ọ bara obi ike ne ya ma Chineke nke n'igwe nara ya eke na anyị na-enye gị onye ọma ide anyị nụnụ ya nwoke m Igbo onye mgbu ọ bụrụ na ọ chọrọ gị anyị onye tawatawa ọ gbaga afịa obodo anyị jeta amasị na ọ bụla efe ịgba afịa obodo ife a Chukwu gozi ka anyị ga-azụ oli na nwanne paakịzi ebe adịgo ka anyị ọ na-enye were ife anyị eji were ife anyị were ihe ọba anyị were ife ọ bụrụkwa egeticha help isi anyị bịa itinyere gị banye MMM onye elu n'oge ruo nụ kọrọ Chineke anyị mma osi ka ga zuo Chukwu oli ka anyị gaba taa nwanne sefemi anyị ga zuo Chukwu oli nsogbu adịghị ya hapụ iche mba igwe mụ na ezinụlọ m anwụchagokwa n'abalị igwe maka na ndị ori ya bịara be anyị bịa wakpa mụ na ezinụlọ m nweta ihe ndị a mere anyị n'abalị nweta ihe ha mere anyị igwe nke kacha m njọ bụ na ụmụ m ịtọ ndị nwaanyị ha mara ha elu n'ike igwe metọọ ha ị na-ekwugodi nke gị mana ị mara na fa zuru ori zukwuo n'igwe fasu igwe ori weluzie isi egbe kụọ ntọtọ
akụ sizie n'iwe fa bụ na m ekwero ka fa makpuo nwunye m na nwa m nwanyị. Ndị ori a bịara be gị bịara be igwe zuo igwe ori. Abụrụ onye akọrọ. Okwu agwụgo ọ bụrụ ma ndị ori nwere ike ịbịa be igwe zuo igwe ori ka ezi ha na-ekwu igwe amaghịzi m ihe a ga-eme ihe awụ a ga-achọkwa ihe a ga-eme kedụ ka ịchọkwa ma anyị nwere ndị nchekwa n'obodo a lee ka ndị mmadụ si n'obodo anyị na-akwapụsị na-agbapụsị si na nchekwa dịrọzi anyị nọrọ ebe a ndị ori na-eme anyị arụ a ga-achọkwa ihe a ga-eme igwe ife ndị ori pakom ife tinka na akụpa fa akụka m fa mụrụ amama famazikwa n'ụmụ ọ bụ igwe kụm ife afa ka ụmụ igwe ọkwa maka na obi adịrọghị mma nke na-agbazi m agbọ mpolo pasino rapụ kene rapụ amaghịzi m ebe fa were m tie m ụdị ife ka ezi ife ndị obodo ga-asị na mụnwa bụ igwe kwesịrị ịkpọta ndị ga na-echedofa nche bụzi onye kpọta ndị ga-abịa a na-akụfa ndị ori a na-abata na-akụfa ife igwe ya ndị ori abịa bịa n'abalị ụjọ adị atụkwa ndị a fie m na ndị aja eje uru fie m na ndị aja achụgo ndị a ruo n'elumelume na n'ogbe ndịda mmiri ogbe ndịda oke uche na ndị a bụ ndị be anyị mba na ndị na-eme ife abụ agbata obi ndị a na-esi ogbe ndịda baisa fesi ogbe ndịda fa baisa ị na-atụtọrọ ezigbo anyị banye tịtọ chere ị na-ekwu na ndị agbata obi anyị na-eme ihe a na-asụ Latin mba anyị ya nkwu na ojen na-asụ ụcha ntị gbacha ntị because I'm chanting osi m ifena ka nnukwu ndị agbata obi anyị na-eme ya fesi ogbe ndịda ezigbo ogbe ndịda baisa dị na-emebisu na igwe chelo ụmụ ife nchọrọ ịjụ ife na-akọwa ndị nwere ife abụrụ ndị be anyị n'aka si esi dị ife abụ ndị ife na-atụ down and fetụ ụda na ife ụdị egbe ndị a bụ ọ ga-abịa ya unu dum ọ bụ na ọ bụrụ na mba odogwu dịka na-akpọ ogwu n'anya ịmabụ akpa akwa nwa mama na ọ bụrụ na ọ bụrụ ya nwere ike banye na akere ogo mba sis down na-akọrịgo ndị a jiri ide mmadụ ọkụ maka ịgbọta na-ekwu unu dum kedu ọfọ onye otu mgbe oke mgbọtụ ha jiri ndị a awa igwe ife njibi ahụ nke mbụ na ịkpọ nke ịkpọ na-ebunye m ka igwe ọzọ ndụ ahụ na nke adịrọzi mma nwere ka m ga-esisi anya ya asị na ọbụnụ kpọ ma ọrụ nchedo unu kpọ ka m na-alụ efe a na ndị na-eme efe asị ogbe ndịda atụ daa fasị obodo esizie mmiri ogbe ndịda baịsasị aka na dịghị ndị obodo mụ na-ahụ ike m na-ahụ ike m maka mgbe nwaanyị ga-nwurekwa nwunye mgbasị n'ọdị ofu ego n'akụkụ asị asị ibe amụma na ọdị ofere dị abịa nwoke onye ofe nza ya emewe ife na-eme dịka anyị eme ka ebe ime ebe ọzọ bika ọsọ ịgba amụma meshin anụ adị awọ kwụsị mụ nchi ịkwụ ụgwọ ọ dị awọ ịmazi na enwere egbe nke fapụ na-adụ nke a na-adụ unu ofu mgbe anyị ọda unu ofu ha makwa ọdụ uru dum ịmazi na nwoke na oke na ibe ya bụ ọrụ mmadụ ka na ibe ya na nga aka ntụzi ya gị na igwe na otu na igwe biko gwa ndị ofe nza na enyi ka nwaba mana obere ebe ka a na-ege
Ewe. Kebu nnọkwa. Ba ma m na akwa ego digo. Na gbachara afia na. Mana like ga afia samomo. Ogi no ke no. E akwa cabin biscuit o. Uche gidi ku ya o. Mako ife obu na ọ na-arụ kwa marụkwa o. Bejo ka kpọ cassette na ye tie mmadụ n'ofu. Nwanne pa mọ na DP adọ ego iru ka mmanụ wee ya. Ka mfe iru amụ ya. Onye mpa choi. Mpa ka eri wee. Esi na stew gụpụta ya tinye na n'ọgbara mix square ụkwa ya na-egusi ozugbo n'ọkwa gị ozu. Tinye na azụ akpa na-etinye na azụ ka ha were ya ebe ha nọ ka ha bụ afịa ntụgọrọ ihe na-ege ijide mụta ihe a bụkwa ọgụ onye ọbụla achọ ịkpọ ikwu ụkọchukwu ọgụ ka ọ bụrụ zapa Bolo, iba de go do. Ba kwa ba ke ba na ewo mi we o. Te wan ke pti me pon na pompolo. E ma zna pasino ba fa. Ma pe ko gi gbo. Mo ake no kata na go blues go ba mrege. Sim ne ga pia mi ya. Ihe na apia ko ihe ne gi ja pia. Aba nye de be gi ke bi ge si pia mo zo. Mo kana na mi igwe. Ha gi e sta ba. Ko ma pasino. Nta ihe ne mo de ma. Eta ge bia. Mo kana ke pa. Ha. Wall Street kan na agbago mana ewepụta ego anyị na-enyere ha anyị kara na-echekwa ka anyị nchekwa nke olisa n'isi anyị ndo akwai security assistant apasi go niye ni na ahụ magana karịrị zero na ada pass ndo ka social club onye mba chere ihe ma dị n'abalị ya na-akpọ m sị m na enwe ndị na-etikacha ya n'abalị ife ụdị ụlọ asamụmụ na-amụ ya na ntị yazikwa nke bụ ụla ke gụrụ ga-esi jere etizi igwe ihe ka m nke na-achọrọ asị m unu weta ihe eji ebi elele na ntọnụ ebe ahụ jekọbazia mmadụ ihe ịkọ ya ihe elele apụta nke a na-akpụ isi akpọ afọ ọnụ na si hapụ afọ ọnụ ahụ otu ọ so ya too Nebukadneza ọ bụrụ nnukwu afọ ọnụ ka bụrụ Nebukadneza Udoka anyị gara awụnye gị ya inyere ya anyị ife ọrụ Udoka nsogbu adịrọ ihe m chọbụ na-arụ n'ọrụ na-enye m nke maka ihe ya na-amapụta sofa na ọ na-aba na-abịazi ọ bụrụzi ọrụ ga-abụ ọhụrụ mba ntị na-aga nkụpụ bifo ide kpọkọ ụmụaka ga-eje aga na nwee gatị igwe ga ifeneme afọ ịbata charale auto obi adịrọ menụ mma ifeneme ọfa ijego biagụ a na-elekwa afịa dị ya ijego kwa kampule a na-eme ife dị ya ha na-eti mmanwụ cheyo nwere ife ma mfule Enuguwo 042 for life Enuguwo 042 for life it's a go quick Jesus Hey è possibile go nina Mama mbu n'ọrụ ka just bido mbosa. Ekumekwu na ezigbote onye ori ka ọ bụ. Ọkwa Polo ezigbote onye ori ama ama. Agwa m ya mma anyị na Polo onwe ya bụ onye ori mgbe ọ dị ndụ. Ọkwa ha. Mma ya agba bụ na ị nọ ihe m kwuru abịago na mmezu. Nwa gị bụ ezigbote onye ori. Ego niile ọdọba n'ụlọ. Ihe maazị nke oge ebukwu n'akpa. Hey! Bam Polo na chite banye.
Chitebom. Chitebom kan di dobo kali angu. Mano ba iwanye na. Ife nne bigo bu. Olóyè. Apasi ayaya. Apasi ayaya. Ini tukwa tune volume. Apasi ayaya. Tune volume. Nwanne, Adam Shaw ni shigo no fa akwu. Ni DPR no. Here, kezi safu kwabo. DPO na ntiri abai. So that when I qualify the DPO. The big must not go to the igwe. Eziokwu. Itu esi awele nwoke ma ono yodogo. Onye mo na protect I need tizi olo na abanyezi. So far no dey check by defensive and attacking midfielder. Both state and man on do the social club binia. Apasi ayaya. What even? When if apostolic worker obichukwu zilai. When if I won't be doing na China nge wifto ofu ụzọ n'ime ụzọ iri. So you can. Jebuku 9 days novena. Na me fa konso. N'ime ụzọ iri. Jebuku zie nke a na-akpọ requiem mass. Wani na debe Uchukwu. Na na musansi Uchukwu ka ina debe. O maru na abanya. Yodago na abanya ayi eje pia ife. Apasi ayaya. Apasi what volume. Akapia le ife. Apasi. Unila tested. Sanko tested. Already. Ibu lo jejeti. Already. Ibu lo jejeti. Apasi chelu. Apasi nne m onye ekpere. Nna m bụkwa na onye ekpere. Mụ abụzi congregation ya one man squad on my own. Mana apasi. Ezuli n'abalị ya. Ezukwe taa. Mụ na onwe nke ọ dị. Ka continue tomorrow. Kefu nke anako. Na kwa nwere onye Igbo. Wako man na yestu. Apasi. Akwe nka ogu onu okute sike. Obo mod na gbali ori aru onu. Apasi obulia. Kai jiri kwunu nwayo. Don't forget I tell you yesterday I been see military people for inside our village. Na ndị a no be fan adegelo edege. Ya fa na ofuma. Apasi ayaya. Nwanne nwere gbasara izambo na izuro. And nwere gbasara ibe agwa na arụ. Nwanne ifuru ndị amị ahụ. Onwe ka ọ bụ na abịara ifu mma isi mmiri. And I be n'ime nwanyị na ya manteru mma isi mmiri arụ. Eyatago. Ganti, ọrụ adịzi. Eyatago. Ọrụ anachi, ọrụ ambute na adịzi. Na onye asị America, ọ nwere ihe ọma. Eyatago. Uche America na ha. Ihe ba ihe ide uru anali abai dollar. Ocheli ya chi ọma tukwu atụ. By tomorrow the result akpọ by nke musa by breed change. You know akọpụlya. I see the big or you go get to Google. You know about rubbish. Apasi obulia. Oh yeah, Ademma, na take just 2 days leave. You go zueke. Betano kwa na aluna ma. You go after much case in Kemela. Gezanti na. Akwalu mwa wetaya. Machi. Okwa wetaya. Mwa yeke kwa di oro. Machi. On the park is there. Sam, mna yesu je di oro. Mna na chukwu kwa baka provide their help na. It's CLI by MMM. Ebeza sika iwego. Yego nwanne mma abu guide one. Kego abu guide two. Pass. Ina akodi ha. Ya nkopo zi ya no ba interest zi aga. Interest hapo na abane. Interest. Okay, icha isoje. Ngana all bụ mụ awete. Mụ na eke ka nsi wee kwu na. Yego. Isora eje. Kwado touch. Ya mgbadezie touch. Aye abata. Evilo touch. Machi. Abane aye apia ifikati ife. Apasi ayaya. Ma touch. Abokam provide their help na. Oluzie mgbe enyezi anyị ba ife na. Onto MMM. Gasisi Titi ekwegi no. Give us some MMM na help now. In our guy. What you concern caterpillar and box you na na. Ozi guide. Apasi ayaya. Mo na kiki tinye arụ na bi ọrụ. Onye mgbu ịgbasi afia obodo na-ekwu. Mande makarịrị gị na mma n'ụwa. Omekatara ọdịnarịrị gị na mma. Kiki ga-esi mee m otu a, kiki ga-esi mee m ụdị ihe nke a. Ka ihe mme gị. Ịchọcha nne onye ọ ga-abụ onye ga-eme m ihe. Ọ bụrụ nna nwa nka bụ n'afọ. Nna nwa m bụ n'afọ. Icheche nne ebe ị ga-eme m ihe ofu. Ọ bụrụ na ebe nna nwa m bụ n'afọ. Bụ kedu ihe mme gị? Bụrụ nwanne m kedu ihe mme gị? Aka na-ekwu nke ime.
iwe zo chechechelu m ihe a niile zo ya ka m ghara ịma ka m gwazie gị na-atarịrị gị afọ akwa ifuru afọ ma agba mbọ fụ na ịtala ezigbo afọ maka ihe ime amakwa m na ọ dịrọ mfe o mana m na-eme ya ma agba mbọ fụ na ata gị ezigbote afụfụ meje gbapụ gị afọ n'ebe igwe nọ ga-ejekwa igwe kọọla igwe ihe niile ọpụkwala ọnwụ ka ọ ga-ebutere m maka mma na nwụrụ mana mma afụ na ịtala ezigbo afọ mma afụ na mgbapụ gị afọ ka igwe taa gị ezigbo afọ nya rụrụ ana ngwanụ ga-abịazi pụwazi alụ gị n'obodo a ka ibiri so gị bye o onwere ka ifu m anya mbọsọ ọzọ nwezi ka ifu m anya eke n'obodo a ị ga-akpọnata m n'obodo a bụ na nnụ n'ihu ngwo natazia mana ị ka dịkwalụ ndụ emekatara were anya gị na-aba anụ wee fụ m ọzọ nwanne olu ati sigodo ya n'isi onwe gbaji aka pịala ife gbawalụ jidegori nke gbaji ka ife na-agba tọọchị ka ike tọọchị na-agba na apasị aya ya na-agba n'uru tiekwu nuru ọkpụkpụ mpa asụ eke obodo ike eje mba na-egbu anụ na gariki my man apasị aya ya ịmazi na mgba afịa na ka street dụọ akwụna ịchọ ike isi m biko shift ọsọ si m ugbo afịa shift o nga nse gị tie akwụna gba afịa by gas street mba tie akwụna gba afịa by keke street na mgbazi kobi mma nlachazi na fụnọ chelu nya ụnụ apịazi awa apịalụzi mbara na ọgụ o kwesịrị itielu m aka ka nnọrọkwa ọfụma na ọzọ ihe na-ekezi the money only 12 ọ dịrọ ọkwacha onye mgbu ọ dị ka ije secha eske isi aja efute saịtị erugo onwe ihe rụrụ anyị ị na-anụ pito onye mgbu ịgbacha eske efute saịtị erugo n'ọrụ anyị rụ isi anyị jee ọrụ na asị m tinyere gị isom jee ọrụ isom jee chụ mkpọ ịfọrọzi mgbe anyị na-achụ mkpọ ga ebe ị nọ nna apolo ka ife na-akọwa n'ife a ọkwa anyị ncha chọrọ iso wee gọọlụ n'abalị nya si na mpaakị mgbade tọọchị na mbata n'onye eme m ọfụma ka ife na-akọsi m na-atinye n'ụm na ngwa anyị ejego ọrụ nata na isoro je na dị ọrụ ka nke a agafele ife adị agafele ka nke a agafelegodi biko ọkazi mma otu a ka nsogbu adịrọ ebe ọ bụ na achọla itinye m na achọla ime m ka nna unu ka m nọrọ ọfụma mma bịa ezi igwe uche mma agwazi igwe ife a na-arụ ka ife ikwu kịta ekwuru ekwe steeti ekwu m ife nkwu isi na ị ga-ebunye igwe uche na ihe akpọrọ igwe kasetị ife nkwu apasị aya ya anya kata ebigi aka pịala ife mana onye mgbu onye imi ka anyị na ha na-arụ ọrụ isiri ya aka m by kabin biskit ka ọ by isiri ya aka m n'aka igwe oke abata m taa buru ya tụọ ogbe m ka anyị na-alụ ife a na-alụ by one leg ifirize na ya je kastizi m na nke igwe anya kata doo onye ọkụ apasị aya ya doo onye ọkụ n'oge chelu apasị wetu obi ọ bụlakwa n'otu anwa ịmana ịpịa m by threatening ọ bụla otu anwa chelu ife na wires body sanko tested nna na ọnwa ya ọ na-ala nna na ọnwa ya ka ihe ọkọ nwanne m ama adọghị igwe na ka ebe m mewe esizi ahụ na-arụ enu ka efilo mba na asị m debe igwe ọrọzi igwe ka eji achụta ego igwe ka ebe m mewe esizi ọ na-arụ enu ka efilo doo onye ọkụ biko gbe ya nkịtị ife m na-ekwu baa ihe eji mmanụ ya stu kịta ihe eji mmanụ ya stu jebe ụwa na iruo ịkọrọ ya girlfriend na ị chọrọ apasị aya ya okwu ma gwazi oyi nwaanyị biko zienụ gbaje na gwa ya jebe ụwa pi onye a igwe confirm onye a aka pịala ọdago
Don't move or I drop you. Jesus. Okay, una malu na ben non. Una malu na ben non. Nga buzem na. Fizem mko kasanjo. Ai! Just okay na mama la na mama obidu la mo kadi mo nyami. You bastard. You're talking. Okay, wa bazan mo kuna. Ai! Watanuna wego mtata. Take him out. Ure fine kwa mo apa ngaka kwa njo. Obodo sika 042. Yeah. Enugu 042 for life. Enugu 042 for life. It's a go queen fair. Acho. It's a go kwanya. Acho. It's a go queen fair. Acho. It's a go kwanya. Acho. It's a siba isa. Ipasa no buena macha. 042. Wane muranya. Ogbe sika. Maka guys no kweba. Obodo bigwe ana tietio ana ezukwe mo dise ana kwakuo ana ementicha dia ibata nuguo enwere fi manfu atola apasi no ne teacher onye ka na ruka obumu na emecha enuguo 042 for life. Enuguo 042 for life. It's a go queen fair. Acho. It's a go kwanya. Acho. It's a go queen fair. Acho. It's a go kwanya. Acho. It's a go kwemene. When you find me, Bruce Adirone mene. Acho. Chai, unye na weya. Ibata gari kiyo. Ifeneme afọ so ibata charale auto obi adro menuma ifeneme onfa ijego biagu ana ele kwa afia dia ijego kwa kampule ana mi fedia ana timmawu che yo wari fi manfule Enugu 042 for life.